ihe eji apụ egwu ọnwa bụ maka ihe ọzọ n'ọbụ ka ahụ na ahụ wee mekọọ. Ọnwa na-etichabe mmadụ niile. Ọ na-adị mma aka nri ekwe aka ekpere aka ekpe akụ aka nri maka ọma nke ya amaghị ka onye ọzọ jọgbuo onwe ya. Ịma na ụlọ nkịta abụ ịdara ma dara ngị ntị adịkwa. Naanị afọ abụọ ka Humphrey na Sylvia ji welu di na nwunye. Ekwu aka ka Sylvia sinye alụchala ichekwa na egwuregwu. Sylvia gbapụ gaa n'ụlọ ikpe maka ọnụ ụlọ ikpe ka ha gbara akwụkwọ gaa ebe a sị ha na ya alụchala. Ha kpọọ Humphrey wee kere ha ihe ha. Ụlọ Humphrey tara ahụhụ ngụpụta ka e were nye Sylvia. Ụgbọala ha erute Humphrey. Biko niile Humphrey yọrọ Sylvia onweghị nke bara ya ntị. O wee ruo otu ụbọchị Humphrey agawa n'otu kọmpanị o nwere. Onweghị onye mana ọnya nwe ya bụ kọmpanị ma ewezụga maneja ha ka o buru ụgbọala ogoro ọhụrụ bata na ya bụ kọmpanị. O wee lepụ anya hụ Sylvia ochie nwunye ya ka ọ nọ na ya bụ kọmpanị. Sylvia ahụ ya maka na ọ ka nọ n'ime ụgbọala ya nwekwara na tinted glass. Humphrey wee kpọọ maneja ya jụọ ya ole onye bụ nwaanyị a. Maneja ya sị na ọ bụ ndị ewuru ọhụrụ n'ọnwa abụọ gara aga. Humphrey sị ya ọ dị mma na ihe mere ya bụ ị ga-ebuli ya n'ọkwa bunye ya moto nye ebe ọ ga-ebi nye ọkwa asistant maneja. Ihe niile ruru asistant maneja nye ya ahụ. Maneja ya ekwe mee ihe o kwuru. Akpọ Sylvia bulikwuo ya n'ọkwa. Obi ahụ na-eju ya obi. Ka ọnwa abụọ gachara Humphrey akwado ka onye na-aga ịchọ ọrụ wee gaa na ya bụ kọmpanị. Ewee sị ya ga-ahụ asistant maneja. Ụzọ o mepere ọ bụrụ nwunye ahụ. Anya Sylvia lela ya wee hụ ya ọgbaka. Humphrey na-arịa na-achụ ya n'ụlọ ọrụ n'ebe ọ nọ bụ mbụ na ya biko. Sylvia sị laịlaị sị na ọ gaghị ewelata Humphrey n'ọrụ na ọsọ eluigwe ya zegide ala na Humphrey agarụ na ya bụ kọmpanị. Humphrey na-ayị ya sekpuru ala na-ayị ya. Sylvia sị laịlaị n'ebe ọ bụ na ya nwara na kọmpanị ahụ na o nwelata ike ka Humphrey nọ na ya bụ kọmpanị. Ofuru ntutu taa ka Humphrey ka na-ayọ na-aga. Sylvia were ekwentị kpọọ ndị nche nọ na mgbada agbagote elu bịa kpọrọ Humphrey. Etu a ka esi kpọpụ Humphrey n'ebe ahụ. Humphrey alakpochie mehichaa ya. Ka emechara ihe ome otu izu ụka Humphrey wee kwadozie ka onye nwe kọmpanị wee kpọrọzie maneja ya wee jenwezie n'ebe ahụ. Ka ha batara n'ọfịs Sylvia, maneja wee kọwara Sylvia na Humphrey bụ onye nwe ya bụ kọmpanị. Ọ dị Sylvia ka ala mepee ka ọ dakpuru. Ọ hụzi ihe o ji lekwasị Humphrey anya. Ọ dazie n'ala na-ayọ Humphrey si anya biko nye achụkwana ya n'ọrụ na ọnya nwa bụ olileanya nne na nna ya na ọnya nwa ka ndị be ha lekwasịrị anya na ọ chụọ ya n'ọrụ na agụụ ga-egbu ya. Ya biko ya mere ya ebere rịọ ya ka o chefu ihe ilebere n'abalị ka ọ ghọọ anwụnta. Ndị mmadụ agbakọ na-ele ha. Humphrey edila ihe ahụ si n'ebe ahụ pụọ banye n'ụgbọala ya laa nọ n'ala na-eche ihe ọ ga-eme na ihe abụrụ na ijiji bere n'utu wee chechara wee kpebie si na osisi ahụ tụrụ ya n'anya achọ ya ndụ na ihe ahụ na-ara anya okpuru ya hụ isi ya na ọ gaa aha n'ebe ọ bụ na ya na-ata abụ Sylvia n'obi. Sylvia tacha wee bụrụ ọnya na o lechara anyanwa anya wee taa anya n'isi na-asọghị ntutu na nyanwa ga-emechi anya taa anya n'ike na-asọghị nsị. N'ebe ọ bụ na ọbara na-agbara tụọ anya mbụ nyanwa ga-agbarakwara agbara tụgbara ya. Etu a ka o si wee zie maneja ozi. Maneja wee ziruo Sylvia ewee na-asịsa Sylvia ihe niile e nyere ya nke ka nke bụ na-achọpụkwara ya n'ụlọ ọrụ. O wee bụrụ ihe iberibe ya mere ya ọma nke ma mana nke onye ọzọ. Ikwu eburu nne ọgbakọta ala azụ adịkwa mma. Gee m ntị. Ọ na-abụ akụ fecha ọ dara agwọ. Ọ naghị adị mma iji maka iwe nwamkpi wee zọji n'ewu okwu. Ihe ahụ ị na-achọ ka e mere gị mere nye onye ọzọ. Ọ bụ ka ndị mmadụ ka mmadụ dị mma. Iko ijikwara na manyere mmadụ ka a ga-eji amanyere gị ma o meghị n'izu ọ ga-emerịrị n'ọnwa maka na onye kpara nkụ ahụ si ngwere bịara anyị ụgwọ. Ntị adịkwa ya gazi.